Ihe omimi nke otito nke mbụ. Ihe omimi nke otito nke mbụ gịnị bụ ọ bụ? Ọ bụrụ na ise na o si n'ọnwụ bilite ọzọ n'ụzọ mbọsị nke ịtọ, mgbe olebo bilitere nke mbụ onumejije abụ n'ọzọ. Anytime ikpere ekpere dịkete teri meecheme mara ka ịghọtara ya. O si n'ọnwụ bilite ọzọ n'ụzọ ụbọchị nke atọ. So ọ bụrụ na o si n'ọnwụ bilite ọzọ, bọchị ole bụ o bilitere nke mbụ ọ na-ebilite. Ọ bụrụ na anyị asị na di nwenu anyị ga-abịa ọzọ, we know na ọ bịago ma nke mbụ, na ọ ga-abụzi a second coming. But there is no second bilitere n'ọnwụ. Na ọ bụ ugboro na be o bilitere n'ọnwụ. Now, ndị be nne m bụ onye Enugu Ezike. Ndị be nne m nwere meeting ha na-eke meeting kporo aganeka. Nwere Enugu Ezike nọ here. Ọkwụrụ nwere meeting kporo aganeka. Ma kporo agboneka. So kporo aganeka bụ na ọ bụ na agbakwa dịka ọ bụ itete igejeje ije na-ekwa ụzọ. Ihe ndị Enugu Ezike na-eke ekwa bụ aga. So na ọ bụ meeting kporo ekwaneka ya meeting kporo aganeka. Because na ọ bụ meeting a na-eje n'ụzọ ụtụtụ. Asị gị na mmadụ maala ụzọ jee somewhere, it means no jere very early in the morning. So ihe a na-aka bụ o si n'ọnwụ bilite n'ụzọ ụbọchị nke atọ. That is na-agbakwa. Asịrị m n'ihe m abụghị Igbo be anyị. Ihe m na-akụziri ihe mebu to avoid error wee gbara ịkala. So o si n'ọnwụ bilite n'ụzọ ụbọchị nke atọ. Ọkwụ na-amụta ma ya. Ihe omimi nke otito nke mbụ. You are a good, you are, agabe shasu ya me, unu bezigbu me ụkwọ, kama na onwe na-eka.